anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ mza ya sị m na m nwere akụkọ na ogbotoro ya ụmụnne ka ha werekwe mụrụ akụ ya alụọla di na ya lụrụ di at the age of 17 na ya na di ya na famili ebi n'obiọma na enweghị ihe segara ha na ha nọ ọfụma mana n'umerene ya na ya dị regular n'umerene ya na e nwere famili n'umerene ya na ha dị na mma ya na ha dị n'ezigbo mma na ọ dị na mma ha na o ruru ala na ha ejighị egwu egwu ejikwana ha egwu egwu na ya na the entire family na-eme ka nwanne na ọrụ umerene ka family anọ ruo last year overall the ọkpara of that family si ya biko na younger brother ya akpa ahụ ya makwana that one n'ihi na ọ family friends ya ma ha na younger brother ya nọntara n'ala bekee na ọ chọrọ ịlụ nwaanyị na ka mmadụ hapụ ime mistake ọ gaa mavuru nwaanyị ebe ọhụrụ ya evuru na ya trọstụrụ ya na n'ụlọ ha na ụmụnna ya na a ga-enwe nwa agbọghọ obiọma dị mma agwa ya dị mma a ga-alụ alụ ọ ga-erekọmendịrị nwanne ya ya etiesi nụkwa matchmaking na ya anaghị eme matchmaking na ya hetiri datin na matchmaking ahụ mmadụ ime ya bụ mmadụ ejọs ga-azụrụ onwe dojọs nọrọ nnọọ wuo onye a na-ebutere problem mgbe niile ọ majigo ọnụ n'okwu ikpe di na nwaanyị na ya anaghị eme matchmaking na ọgbakọlugbo anyị nọ n'ime ya na ọ na-adabacha wel ma ọ bụrụ na ha abụọ nwoke na nwaanyị gara ịlụ onwe ha jiri aka ha chọta onwe ha ha ga-ebupụta okwu ha mgbe ha chọrọ ibupụta okwu ha na ya anaghị eme matchmaking to avoid ihe ọkara mgbawa isi nọ n'elu ya the man na-arịọ wee sị ya biko na ya biko ọgodo na ezi nna ya na ya biko na ya gara emere ihe a na ihe dị otu ahụ adịghị na nwa ihe nọ dị ya na ya trọstụrụ judgment ya na ahụọla nwa onye ọbụla ọ kpọtara na ọ dị mma na ya trọst na onye ahụ ga-adị mma persuade wee rịọ wee ya bịa ele n'anya onye achọtagara nwaanyị na the family ya na ha dị na mma sị ka ya try ya na-emebi mbụ but ka ya try ya ka etiga anya ya echee n'ime obi echegharịa chete cousin sister ya this girl na mpa this girl na mpa ya wụ otu nne wụ nwanne mana mpa ya nwụọna mma ya nwụọna binda si onwe ya lụrụ di na ngwa ngwa ya pụrụ na ngwa ngwa mgbe mma this girl dị ndụ ya na the woman dị n'ezigbo mma wụ nwunye uncle ya na ya dị n'ezigbo mma na ya na ya abụọ dị na mma dị egwu na the woman na ọ wụ ezigbo mmadụ na ọ wụkatara ezigbo mmadụ a very nice woman na ọ zụrụ ụmụ ya na ọ na-awụ ya ga bịa n'ụlọ ya ya hụ ngụ ụmụ ya ndị ke nwoke na ebe ndịda na-aza ime ụlọ esi nri asa akwa aga oji agba mmiri eme ka eke oji ka ụmụ nwaanyị ya sị chai na nwaanyị ka na ọ zụgo ụmụ ya ọfụma ka emoda ya hụ otu o si na-azụ ụmụ ya otu ụmụ ya si dị humble last born ya wụ nwaanyị nwa ya nwaanyị wụ last born ya wụ nwaanyị mana mgbe the man bịara nwụọ uncle ya nwụọ for 10 years ya ahụbeghị this girl anya ya nwanụkwa n'ụlọ di ọ ya ka ya chetara this girl na sị he last born this woman ya hụrụ otu ochie zụ otu ụmụ ya ndị ke nwoke si eme ka ọ bụrụ na ndị ke nwoke gị na-eme otu a ke nwaanyị ga-adịkwa good n'ụdị nke ya enweta nọmba dị gị kpọọ ya na fonu jụọ ya sị akojie ya sị mba n'ọnụ na relationship ya sị mba ọlọla olubedi ya sị mba ya olubedi na ya wee free woman na ya nọ as free as bed na enwebekwa ya si oke na enwe onye ya ga-erekọmendịrị ya na dịka ya na ọ na-ala bekee ya si oke ya were fon nọmba ya nye this man now kedu ọkpara this family ya na ha dị na mma gwakwara na ya chọtara nwanne ya nwoke nwa ya were fon nọmba nwanne ya nọ cousin sister ya nọ nye the man na this guy ya nyere nọmba ya ya ma mma ya na ọ nwunye nwanne nna ya mma ya na ọ bụ ezigbo mmadụ na ọ zụrụ ụmụ ya ọfụma ya hụpere agwa ụmụ ya mgbe ọ dị ndụ before ya nwụọ ya nwa alakwala n'ụdị na ihe na ọnwa ya nwaanyị ke nta last born ya nwaanyị na this guy na ọ dị good mgbe ya gbara hụpere mgbe ya hụrụ ya na ọ dị good this man ewere fon nọmba send yara nwanne ya nwoke n'ala bekee wụ fon nọmba cousin sister ya were fon nọmba nwanne ya nwoke ke n'ala bekee send kwara ya nwa ọ ya ka ha bidoro ikwu ha na-ekwu na-akparịwa ke n'ala bekee akpọ ya gwawe ya si ya na ala ka iteki mmadụ ọ na-agwa ya na ka eto mgbe ya kwuru okwu ịtụtụtere ya nwaanyị na ka etoro ya direct nọ tụgakwa nwaanyị diọkpara nne tụgakwa nwaanyị na mmadụ abụọ akpọtarala ya ụmụ nwaanyị abụọ ya na ha discuss ga na ihe discuss ọla with onye ka discuss with onye ka kpaa with them on telephone conversation na onye ka ya laikiri na ọ bụ kele nọ na ya kpọtara ya siri ili ya zichai even though na age range nwaanyị otu gewu 23 and 25 mana cousin sister ya nọ dị 32 years ọ sị na ya ga-esettle ya laikiri onye nke a na ya na ya discuss ya laikiri mmiri okwu ya na ọ dị mature na ya laikiri ya bịakwuo ọwụ enes na o ji ihe ya na-achọ asa onye n'ala bekee na ihe nwere plan ọ ya ka ha kwuwere after the confirmation na nwa ya kpatara na ha laikiri na ọ bara na keke ya chuzuru
over the other one. Ya kọsara ha kpawazie na phone ke fura foforo ha. Na nwa mba no. Na this 2 weeks later, this man amaiga na plane lọta Nigeria. Ọ gwaghị ya. Anọtụ ntakịrị after some days. Kedu ọkpara na ugboene ya na ya abụọ kpaga ka esi ka gwara ikwu ịchọta nwaanyị nọ. Akpọwa ya na phone na ọ dịkwa wee na nwanne nwoke elole. Ya si amakwa ha ọgwakwaghị ya. Ya mmiri phone kpọwa sị oloro dolo na ọgwaghị ya ọsịcha na eweli iwe na ọwụ mgbarị ya lọtara a lot of things bụrụ nara ya uche. Ụlọ aha na oloro ya na nwanne nwaanyị bido kpawa ha achịchịwa. Na ya nọ ha senior brother the man the young guy akpọkwa ya again na agwakwala ya na ha na-agada ụlọ that girl in 3 days time wụ Saturday na na-aga ịkwụ ụgwọ isi eme ihe isi na ewerele list na adịla ready azụchala ihe na in 3 days time wụ Saturday na aga ime ihe isi n'ụlọ nna ya. Ya etie sị mba na enwebekwa onye gwara ya. Ya sị oke ya sị ka ya gwa ya. Ọ drop phone ya kpọọ cousin sister selote this guy shiri bata Nigeria ọ gwaghị ya na ọ lọtara. Ọ bịawa ime ihe n'isi ọ gwata ọhụ ya sadi amama na ntị na onye na o nyere nọmba ya na ya na ya ba conclude na ha gara na ya feel na ha ka nọ na talking stage na ha ka na-akpa anyị mara onwe ha ya ma na ka nwoke abatadịla abata bịa hụ ụmụnna ya nara list kọọ aka na agajizi ime ihe n'isi na Saturday tii na ọgwa ha onye gwaga na nwanne di nwanne di guy ọ dị mma ọ rịọwa ya si biko na ya gbaghara na ọ mgbagharị chai na ya echete ọ gbatadoghị ya n'obi ya so oke nsogbu anọ na nwamba na ga-eme ihe dis ga-eme ihe ishi na that Saturday ya lọtali a ga-emecha everything ka emekwara ihe isi emecha ụlọ ebe dị girl bi ebe ọsọ wee ebe o si agaga ọrụ na enwere ebe ya na manage ebe ahụ ka ọ nọ. Nwaanyị mba nọ mza na ya nọtozuru obere ke nwoke akpọwa ya si na ya na-like ote this girl nwunye na-eshi eme na ọ na-ana ya ego na ọ naanị 3 months ka ya na ya na-abụ na amatarala na ya na ya kpara 2 weeks ya lọta bịa kwụ ụgwọ isi ya gwa ya na ya ga-place on salary. So far so good na anọ na 3 months na every month ya na-akwụ this girl reasonable amount of money na ya kwụọla ka first month kwụọ second month na ha lụrụ 3 months ago. That 3 months ago ya nyechakwara ego the whole of the 3 months. Na ọmụkpọ ya si ya na gas agwụla ya gwa ya si ego ya nyegokwana ego upkeep n'ọwụ ego gas a socha na ego ya nyege ego a ya etijugere ya dị sure na ọ ga-ezuru ya for the whole month na ọ naanị ya na enwe onye nyegere na ọbanwara ya si ya na-ele ihe miniri otu ọ na-eshi agwa ya okwu na ọ dị arrogant na ya like ya rịọwakwa anọtọ ha dịga ya akpọkwa ya again na nwanne ya nwaanyị kwere na-akparị gị because of anaghị ego like enwe ebe o dewere ya odowara ego o mechaa gwa ya na ebu ego ya chinye ya ego mgbe niile o wetaga one thing na agazi ọdị ọda ya elega ihe ka ahụ si na ya don't worry enwekwara shop ya hụrụ kwụọ ụgwọ ya na ihe a chọrọ ime shop ahụ wụ ka ya kwụ ụgwọ shop ahụ bulata ahịa ọ dọrọ ebe ahụ na-ere ahịa ihe ọbụla wụ ihe o nidiri ya eshi ebe ahụ were ego enwe ya azụpụta the money ya jitọsi ya na-atụlata different ha a na-ebute na shop ahụ ya na-ere ka ọ dị busy na-emetetụ ego aka shop nọ ihe ya kwụrụ part payment na nwunye ya anaghị ekwutezi okwu shop ahụ in fact na ịkwụzi ụgwọ shop ahụ na ọ na-atụ ụjọ na otu ochi na karata ahụ ga n'ime ya na ya in fact na ya regret gakwa na ọ dịkwa ka enwere ka o si dị na onwe ya nsọpụrụ ya rịọwakwa the young man ebutuo emekwa again ọ kpaghachikwa ya again complain nwakwa ihe gbasara ịna ego na this girl na-akpọrọ ya na ọ kparịrị ya otu o shigwa ikwu ya like ya amahụ this ịna ego ma because mgbe ya chọrọ ịlọta na Nigeria ya gwara weta account number etinye 15 million naira there na ọ wụzi ebe a ka esi ewere ego emega expenses na ebe a ka esi ewere ihe yuzuru ego ya ji lọta Christmas na ihe ya mere na ọ na akaụntụ ya ya eme before bịa lọtazie werezie the money mee ihe ya chọrọ ime and e nwere ụlọ ebu n'aka ya rụga na this girl ya ma ego a ya etiri ka o ji ahụta ya na ihe ya na ala bekee wego ebe na ọ bụ mkpụrụ ego na ya talk to the girl na ya amaghị ihe o ji dị like this ya kpekwa nwanne ya nwaanyị na-agwa ya na o bu ego na ọ chọghị inye ego na o bu ego ya na-ajụ esi elekwe nke wee bu ego o buruzie ego ọgụdị bupụta na otu mgbe ọkwa ọsọ na-enyere ya ego every month na ego onye ya na-ezuru ya na gịnị ego every month na o bu ego na ọ dịzi ji nọchọ ibupụta the money ya sị nsogbu anọ na o jirikwa ya wayo nwa mba nọ mza ya nọ the man akpọ ya na phone jụọ si ya dị aware na cousin sister ya nọ amụọ na nwa n'ụlọ before ya lụọ ya sị gịnị no ya ekwukwele ihe ka ọ chọrọ ikwu ọzọ na ya ekwukwele ya ọzọ na ya leta oshi mụọ nwa gwa ya no ọ gbawa ya na the lady John na nwunye John egwe na ya mụrụ nwa nwoke dị 10 years now na ya nwere nwa nwoke dị 10 years ike agwa na ya enwebe onye ya gwara na ivunu onwe onye dị agwa
na ifu na ụmụnne di ya na ya gwabe ha na biko na edenwere na secret na ya sị ka ya gwa ya jụọ ese wekwa na ọgwaghị ya before ha lụọ na ụdịrị ihe awụ ihe a na-ekpu until alụọ na what of nna mụkwanụ the boy na-ele condition ya na nwa ahụ ji nọrọzie in her custody ọ wụ na the boy denied ka ọ na onye mụrụ nwa ama na eji nwa na kedu ihe o ji jide nwa 10 years nọ nda ha na ya jidele nwanne ya nwaanyị ihe nwa 10 years ọkpọ bịa wụrụ nwoke condition o ji kpọrọ nwa na in fact na ike agwụle na-ele ụdịka secret wụ ihe ka ọ how many more things ka ọ hidekere na o ji nwa 10 years ihe ha na nwa 10 years ọ gịnị ka a na-ekwu ihe ka ya rịọwa the guy si ya biko ka ya jidele igbo drọpụ ka ya kpọọ Joy ya kpọọ cousin sister na phone Joy sị na ọ gịnị ka o ji wụrụ na ọ mụrụ nwa n'ụlọ nwa ha na ihe ha na nwa 10 years nwokorobịa nwa 10 years ya rekomendere ya di o kwere witata agwatọghị ya santi ya nwekwara nwa ndị ahụ gụkwa kpokporo nwa ọ lekwekwe ele ha ga-alụkwa ọjọọ ha ide ya bịa were anya eji hụ ya eji mara ya na nwata mgbe ọ na-aga ozi n'okpuru nne na-ahụta ya na ọ ka wee họmpụ gị na onwe nwa o rekomend ọgwaghị ya rekomend ere etu ndị ala ya ọgwaghị ya sadi ama ma ntilekwe ya mara otu esi agwa ndị ahụ convince ya ha ọgwụhụ that part until ya baiga na marriage na biko nne na ọwụ onye ka ya na ya mụrụ nwa onye ahụ ọwụ na ọ jụrụ dị nwa ka ọwụ na ọ mahụ na ọ nwere nwa ka ọwụ na ọ ga-alụghachita ya na ya bụ ebido ebe ha kwụsịrị ọgwawe na the guy adịghị interested na ọ dịghị interested na ya fe ya zụwazina nwa ya zina ya jụọ so onweghị ya na nna amụ nwa anwe ihe ọzọ ga-ejikọ ya sị mba na ka aha gara na enweghị ejikọ ya na ya ka ọkọ akụkọ ahụ ya laghachi ya kọwara ka nwoke silekwa ihe o kwuru ka nwoke ose oke ka echebara onwe ya echiche ihe ahụ agwụghị ike mana ihe ya na-amahụ na ụta ga-eshi gwa ụmụnne na ụmụnne nwe bekee dị agwa ya si don were ka ya mara ụta ga-eme agwazienụ ka senior brother jụwazie ya si na olee otu esi kpọrọ nwatakịrị mụrụ na nwa n'ụlọ rekọmend kwutekwenụ ya na ọ bụrụ na ọ mụrụ nwa bụ ihe ọjọọ kama ọ dị mkpa ka mmadụ dị awe mara jụọ ụfọdụ ajụjụ mara nna amụrụ nwa nwara kọndishọn nwaanyị ahụ jiri kpọrọ okpukpo nwa nwoke okwute ihe dị ụta ya gwawa dị man na ya adịghị awe na otu ọ jụrụ egbo na ọ ote nwanne nwoke jụrụ ya na ya adịghị awe ọnụ na ya anọghị this part na ihe ya nwa ya na-ahụ banya for 10 years the man na-asị ya ngwanụ ka ya lenụ ma nwanne nwoke ọ ga-ekwe ọ ya ka erichiri out the family abịa nọ nso na ọ dere na nwanne nwoke na ọwụ na ọ chọkwa na o nwere right esi ya na-alụgachi ọ ya ka emetiri this young man jụwa ya sị na ya echeele ya na nsogbu anọ na ya ga-emere dị nwa adopt na ya lọta ya eme ya adopt officially kporo ya na nne ha bịawala bekee na ọwụ mbata akụ na at least nwa 10 years ọ ga-enye aka ụmụnne ke mma ya ga-amụ n'ikpe ya na mma ya ga-amụ n'ikpeazụ n'ọhịa this man kwuru ya ekelechaa ya kelee ya na o nwere obi mmadụ kelee ya ọfụma ọfụma nwaanyị mba nọ mza this man ewere ihe taa ka esi end okwu a ya nọ ha one day the young man akpọ ha from ala bekee si ya ama ihe nwanne nwaanyị megewo na the thing na ọ gwụga ike na otochi na-anaghị ego na ya like ya and oge na ego ọ na-ana ya ego ahụ wute nsọpụrụ ọ na-ana ya na like ya ga-enye ya na ihe mebie ọ na-ana ya ego ihe a somebody nwa anụ ntara ekwugokwe nwa ya nwoke nọ ya etikwele the boy na school na ya na-akwụrụ ya ụgwọ school na-ezile nwa na ezigbo school na-esendịga ego nwa ji agaga skuul ejiga rejista ya ma gịnị ma ịkwụ ụgwọ skuul ma gịnị ya esendela the money ọ nakwa ana ya ego na ke ọ gasị shiri ọsọ gas agwụla ọ sị na enwere church activities na ya biko na chọọchị ebe ya na-aga na atụgaka ahụ ka ọzọ na ya ga na-esendị ya na ya kwesịrị na-esendị ya na ka ekwesịrị nọ n'ego upkeep na ka wee ego na ya gịna na ya ghọtaghị ahụ ihe nwaanyị akọgakọga na ya na odo ya anya na ike mara eji a na ọ gwụwale na enweghị ha na-eme emete na ya na disịrị enwe ike kpa nkata dịka di na nwunye without ịna ya ego ịsụ lega enidere ego for this ọ gasị enidere ego for that ọ si enidere ego for this asị for ego ka o kwere lụọ ya na ahụ that this girl ọ likiri ya si ya don were ka ya kpọọ ya na phone na ya na ga-ekwu na nwaanyị mba nọ mza ya kpọọ this girl na phone banwara ya sọmakwa ihe o ji na ihe ụmụ nwaanyị be na-achọ achọ somebody nabatara ya na nwa even though na ọ gwara ya that information bịara ikpeazụ na ọ dị capable of spoiling that marriage mana o mere nwe ya na nwa ya accept na-enwe plan ikpete ha ala bekee na ọ gịnị mere ọ ga-enwe ndidi nụrụ ka ihe ọma Chineke chọrọ ime ka o ruore ya ala n'ele ihe o ji ana this boy ego anaghị ego like this ọ gwawa ya sị na ntị na obu ego ekwucha ka ahụ ya gwa ihe ya na gwa ya agbanyụ fon na anọzi this young man akpọ ha ya again na ọ sị na ya kpedele nwanne nwaanyị jụọ ya na ọ sị ndị ya bi n'ụlọ ha ndị landlady ya na ụmụ ya na ha kpọrọ ya ọkpọ ọgụ na akọga ihe na ya jụdele ka ọ mara ihe wụ the problem ya etinye sị kpọọ ya na fon jụwa ya sọ gịnị segere ya na ndị obi n'ụlọ ha o sendịara ya vidio ebe akọga ihe kọọ ya na-akọ ya legedetin
ike agwụ ya were fọwọdụra nke nwoke. Na the young man akpọ nwanne ya nwoke senior brother sị na ya na nwunye esoro ga-aga chọọ ụlọ, na ya na nwunye esoro ga-aga chọọ ụlọ. Ya so oke, mana ime ịchọ ụlọ ahụ na ọ wụrụzie na nwunye ebiliri ji aka ya nkwara nwanne nwa gaji aka gị tụọ ụlọ, tụtezi ụlọ ori ya mma, kpozie nwanne di eke diọkpara si ya chọtala ụlọ. Ọ wụ ụlọ onu ka a garịghị ahụ n'ime. O kpọọ nwunye mgbe ha nọ n'ime the house, kpọọ nwunye na fon. Nwunye ya wụrụ na senior brother ya na nwunye ekwughị, nwunye gwa na ebe a na ọ dị mma na nwanne nwoke na ọ nọkwa gị ugbu a, na ọgwa eso oke nwe ya were fon nọmba fon ya nye nwanne nwoke ka ya na-ekwu. Kama ọ ga-enye nwanne nwoke fon nọ ya mahụ na o tiziri fon ahụ na spika, o tiziri na outer speaker. The man ihe niile ya na nwanne nwoke ekwughị dị very audible. Ya onwe nọ gị ya jụọ nwanne nwoke sị na ele ihe ejesi ya na nwunye ga-achọ ụlọ. Ọ hapụrụ nwunye ihe gbasara ịchọ ụlọ, chọtazie na-abịa kwuo ego ole ga-akwụ na ote ihe ụmụ ihe ndị agụchiga ebe a. Nwanne nwoke sị na ọ chọtara ụlọ, ọkwa mmadụ si na ya dịla redi ka a gawa. Ya pụta nọ ihe ọzọ hụrụ ya chọtara ụlọ, ya bịa hụ n'ụlọ chọta na ọ dị mma, elecha ihe ahụ sendịara ha ego, sendịara ya ego akwụ ụgwọ ebe ahụ. Nwunye ya mgbe ya na-ekwu destin ya na-agwa nwanne nwoke na ya na nwaanyị anyị hayi na ya just lọtakwa ụgwọ isi ya, they are still getting to know each other. Na the trust anụbeghị di ya, tire ụfọdụ otoshi na-agwa ya okwu na otoshi na-agwa ya okwu na ọ na-akparị ya mgbe ụfọdụ na trust ya build be trust na ya matachabeghị na ọ wụ small small ka a ga-eji matacha this lady ya lụrụ. Ọsọ ọnụbere ihe n'ugbeene hụrụ ọkụ bawa onye ya trust ya, onye ya trust ya because ya nara ya ego, because ya so wụ because of ịna ego. Na enwere a lot of things ya na-adịba ya na-amatachaghị gbasara ya from ụfọdụ ihe ndị ọ gwaga ya kwesịrị ịdị awe before abanye na the marriage. Na aka na ugbu a ka ha ya na ya abụọ get galọ ịmata onwe ha, na ha pụtara na awa ịmata onwe ha. Ọbanwa ka ahụ aga nwanyị mba nọ ka ahụ eburuga na ya nọzi. After that one ọ gwafetara na the house, the man chọtara ịkwụtọ shop ọ chọtara ịkwụtọpụ ụgwọ ya n'ihi na ihe ọ kwụghere ebe ahụ wụ half payment. Gwa ndị ahụ na ya ga-esendere ha the full money mgbe na-adịghị anya. The man sị na ịkwụchagwa ụgwọ shop ahụ tụgawa ụjọ n'ihi na nwunye ya na-ekwutedo okwu shop ahụ. Ya na-ahụta na ịkwụcha ụgwọ shop ahụ na ya amahụ ma ọgwụgwọ ekwe anọ dị ya ma gịnị. Nwaanyị mba nnọọ nza o ya sị na the young man akpọ ha ya again na nwunye kpọrọ ya na-anaga ya ego. Ihe a ka igbo ihe mege na November eji aba Christmas. O ruo na November the young man akpọ ya again gowara ya ihe mege na ya kpọrọ nwunye gwa na ya esenderela ya enough money already, sendara ya ego ma ego ya na-esendere ya monthly, tiri ego ndị ka ọzọ na ya n'aka. Na this Christmas na enweghị ego ya ga-enye ego ego ga-eji buru rice zụrụ ụmụ ihe ndị ha ga-ebu ala Christmas. The next ego ọzọ ga-enye na ọ ego ọ ga-eji ga zụọrọ nwa nwoke ihe Christmas na ya zụbere nwa ya nwoke enough, na ya ga-esendere ego ọ ga-eji zụọkpụrụ nwa ya gaasha zụọrọ ya ihe Christmas. Nwunye ahụ gbagburu ishekọ n'ala na why ọ ga-eji asị na ọnwụ nwa ya nwoke instead of nwa ha nwoke our son. Na why kwa na ọ ga-eji ọ ga-esendere ego Christmas ihe ga-eji azụ ihe Christmas. Na ọ gwụla nwunye furu ntutu na ihe ọ gwara ya gwụghị ihe eji ọ na-ekwu, na ọ kparịrị ya kparịa ya nga na-enwebado ka nwaanyị kparịrị ya n'ụdị ahụ nga na ya ha n'ogologo na dimkpa niile. This lady lege fubarịa ya that fearlessly because gịnị na ya na ala bekee na ya talk otu nwanne ya nwaanyị biko ga gwara ya na ya nyere ya till December 19th ka o decide ya kwuo ihe ọ chọrọ na this marriage ka mara ma na-aga ihu kọwa azụ ka na-aga, ka ya mara ma ya na-aga work out na ihe ahụ ga-ejuge ya anya na ya dịka happy motu. Nwaanyị mba nọ ya kpọọ nwanne ya nwaanyị gwakwa ya dochakwa ya. Kọl ọzọ abịa hakwa again na ya judele nwanne last ya na-ekwuru na o mega okwugecha nwayọ na ọ dịcha weak, voice ya na ọ sound weak, na ya judele emenwe ihe dị wrong, na ya jụrụ ya okwe ha agwa ya na ọ judele emenwe ihe ọ ga-akọrọ ya. Na mgbe ya na-ekwuru na somebody olu ya na-akọ gagagaga ọ ya na-agbaka ma mkparị ma gịnị na ọ just sound of very weak, ya mana something dị wrong with her na ebiko jidela ka ya judele ka ya mara ma ọ ga-agwa ya. Ya kpọọ nwanne nwaanyị jụọ ya sọ gịnị ka ọ dị weak mgbe ya na di ekwughị. Di ya sị na ya jụrụ ya ma enwere ihe dị wrong, gwe ha agwa na even though na ya mana something dị wrong na ọ sound ọ dị weak, ọ gịnị wee ihe mere nwe ihe mere nọ. Ọ gwawa ya na na ya nwere miscarriage. Ya etie si na o nwere miscarriage. Ya sị di ọ dịkwa wee na ọ dị ime. Ya sị mba na ọ dịghị wee na ọ dị ime, ya dị ime na ọ dị ime. Ọ gwa hụ di ya somebody shi ala bekee lọta ya na ya bụ emekọ
ọla emecha ihe isi ya kwụọ ya lụọ ya ta nwoke na-eji alụ nwaanyị ọrụ ime onye hụ di news ahụ na ọ dị ime ugbu a kwene gịnị kwanụ ihe kpatara na oje na dị nwa na ọ pụọla na enweghị miscarriage gị rụ ma ime ma ọpụpụ ma anụ gị na di na-ekwu ọ dị ha wee na iri ime ọ dị hakwa wee na nwa nwa apụọla na how long ka o chere idenwekwenye ya like ọ gaghị agwa ya na mgbe ihe dị ga mere ihe somebody because of ihe lady mere ya na ya na-emere ya ebere ya achọghị ịbịa gwawa ya na nwa na ọ pụọla ya bawara ya bakashichara ya ahụ laghachi gagwa ka nwoke silekwa ihe nwunye m kwuru ọ sị ya ime na ya na-emetere ya ebere because of experience nwere with the previous girl na ya achọghị ịbịa gwa ṅụ ka ị hapụ ịbịa ya ewutewe ṅụ ọ sị this young man ehuru ọkụ bawa selut ka mmadụ nwe ihe ka na ya judele nwanne ya nwaanyị na ọwụ ha many more secret ka o denwere na ole otu ya nọkwa n'elu mmiri with this lady ekwekwe that one ekwe ka ha aga na nwaanyị mba nnọọ mza ya nọ hakwa the young man akpọ ya again gwa ya that na nwanne ya nwaanyị na-atọ achị too much na ụmụnne gara ebe ọsọ ọrụ gị ọrụ asị enwe onye dị otu ahụ ọrụ gị ebe ahụ ọ dị aware that na ihe ahụ ọsọ ya dị ime na ụmụnne digie na ụmụnne ya digiri chọpụta na nweghị ime ọrụ ma ọfọzikwa nke pụrụ apụ na ọ dịdịghị ime na ọfọzikwa na ọ pụrụ apụ ya sị ele otu o shi mara ya sị na nwanne ya nwaanyị ga-akọwa beta na ọ maara nke wụ eziokwu ya laghachi gakwuru nwanne ya nwaanyị jụwa ya sị lekwa ihe mege na ọrụkwa ka ejighị obi gị niile bata na marriage na ojikwa anya ihe other single mothers na-achọ achọ gị hụ onye lụrụ ṅụ kpọrọ ma nwa ma anọ diredi ịzụ nwa na-awụghị nwaanyị diredi ịkpọpụta ya gịnị ya bụ ala bekee na gịnị ihe ka emere eme ka ọ wụnụ ọ sị ya bawara ya ogwewes na trọst ya na ya na ụmụnne ya gang wala against her na so ya na ụmụnne ya gang wala against her na ha gbawarala ya meeting oke n'ebe ha emenwene meeting ka akụwachizi aka oyibo nzube ọgwawa ya ntị ya za na ya di ya na ala bekee eme nwanne nwee ụmụnne ga-abịa checkmate ya bịa nye ya information ka o were tinye n'okwu ka ya gwazie ihe senior brother di ya na-eme ọgwawa ya na senior brother di ya na-agwa ya na ihe na-eji enwe ahụ mgbakashi na ọ because of loneliness na ya bịa ka ya kpụrụ elakpụrụ ga-eme ya obiọma na mgbe ọbụla nwanne ji ilo o bido ebe ya kwụsịrị ya ajụ ya trust hụ ihe this woman kwuru mwepụta nọ si that lady tọgashi ezigbote ashị ka ọ na-atọ this type of diọkpara a na-asọpụrụ ya n'ezinụlọ ọ na-ezuzu ezu ya sị nwa mba na ihe mgbe oyi m kwuru na ọkwa ihe ya gwara nwanne ya nwaanyị na until weta evidence send ya voice note voice record ebe ihe na ugbe meg ebe this man kwuru ihe dị otu a ya nọdete na akpata ya wụọ ya owute na o ji evidence onweghị evidence a na-enyo enyo the man na o kwuru ekwu ihe niile that girl kwuru the man kwuru na o kwuru ya na-enye ya nsogbu si ya na ya bịa na ya ma na oyi abalị na-atọ ya ka ya chọọ ya oyi this and that na dịga na o ji evidence na-agwazi ya n'ike marriage na ọgwụle na ya chọrọ ịwọkọ ọbịa nara ya chọrọ ịgwa bịa nara ihe ọ kwuru n'ishie and ya ga-esendịrị ya voice note na ihe na senior brother ya kwuru na ọ ya sendịara ha ya gwa ihe na nwanne nwoke mere ka ọ ya just hapụ ya walk out of that marriage na ọhịa ekwere kpewa m ugbu na nwaanyị mba nnọọ ya sị na agwa ya na this man ga-ekwu ihe dị otu a na ọ na this girl ewetaghị evidence na enweghị ihe ga-eme ka ya believe na this man ga-eme ihe dị otu a na mgbe ya na this man kwuru the man kwetakwara ya na ya gara ileta ha n'Owerri na ote enwe jeep gbabu moto gbafere nọ ndị enyi ya na nweta ndị enyi nwunye nwanne nwoke this lady ya kpọtara na ya hụ ndị enyi ya ndị ogbo nọ n'Owerri ndị ogbo ngidi ndị ike ka na-awụ ihe gide ṅụ ị ga-azụrụ ha ala rọrọ ahụ na ogbo ngidi ndị ka ike ndị ga-etiki etiki na nwanne ya nwaanyị adịkwa ka nwere ka ọ na-emechiri ike na ụjọ dị gị na ọ tọgakwa ya ọ tagachakwa ya gwa ya sị na ọ wụ ndị ahụ gbarakwa ndị enyi ya ihe ka senior brother kore na ihe ọ kore mana mgbe okwu abịa dawa this girl na-ekwu this thing ya believe until ya weshiwa evidence na ya amaghị otu esi aga about this thing na ya ghọtahụ na ike na ọ gwụrụ ya na mbiko na okwu a na-ekoye na nwanne nwaanyị bụ evidence ka nga izu ọgụ bụ ọgwụ marriage foundation ya shekige ke nwoke si ya alọcha na ya kpọla nwanne ke nwaanyị na ya na ndị wee ga-abịa nara ihe akwụrụ n'ishie according to ihe na-ekwuru n'ikpeazụ last time ya na-ekwuru na ihe a na ọ dịrị ya too much ya ga-ebiali ya na this girl kparịa ya ngari ya na-ahụ bụ dịka mkparị ahụ before ya emekpekpọkwa the girl ya na ihe kpatara na eji kparịa wụ na otu o shiri gwa ya okwu ya jụọ so olee otu o shiri gwa ya okwu ọ gịnị ihe o kwuru ị ga-eji kparịwa ya na ụdị gịnị ka o jiri gwa ya okwu ọ gwa ya na ọ kparịrị ya na otu o shiri gwa ya okwu ya like ihe na ihe kpatara eji kparịa ya na ya bịa nara ihe akwụrụ n'ishie na alụghachi ke nwoke kwana kpekwala nwanne senior brother this girl now ka ha alụkwala nwaanyị kpọọ ya na ya bịa nara ya na ya discuss ọla ya elekwa ihe nwanne ya nwaanyị mere ya kpọọ senior brother that girl
jụọ ya si ya na le ọnụ gakwa ihe megana ya sị na ntị ya ahụ ga ihe ka ahụ na o juru ya anya na ya amahụ na ọwụ ya na ha na marriage na onye mara nke dị mma ya eme ọ sị na ọ na-alụzi na eleri ya ga-egbu n'onwe na ihe na nwe ya gwakọtara nwanne ya nwaanyị na ọ naghị anụ. Ụmụnne m, ọ ya ka this lady na gwawaziri ihe a niile gwacha ya okwu gbaziri na anọ ọwụ ya gwazie die ji sendịara die voice note a voice record a ma conversation ebe nwanne ihe a nwanne nwoke epetere ka ya sendịara ya na before na walk out of the marriage ka ọ ya hapụghị isend ya gawara onwe ma ọ wee bụ okwu gbara ugbo nwaanyị mba nọ okwu ekwele kwucha m si ya my sister ya sị ihe a na-akpọ nkwụ rere ere eburu ga n'ikwe eburu ebu. Nwanne m nwaanyị wajụọ mmadụ ajụọ mmadụ ka ya tụọ eke ya mgbe m hụtara na ọ wajụọ mmadụ wụ mgbe ọ na-agwa hụ na anti na onye ihotere na ya conclude ole na ya ekwetele ya di ma o fozikwe na o loro ọgwa ahakwana again na adị ama ma ọ sụkwa ya na-elo in 2 weeks time ya elotakwa in 2 weeks time ọgwa ahakwana again na adị ama na abịala ahụ n'ụlọ ha hụ ndị nwe nara list ọgwa ahakwana again na ndị di na-abịa the same man ihotere na ọ na-abịa in 3 days time na that thing define nwanne m nwaanyị a lot. Ọwa jụọ mmadụ iji anya nwata ahụ ya mana ihe na-amaghị na change the permanent people change ọnụdị ejiri change wu ihe matara nọ ajọ mmadụ nwere ike change wee ezigbo mmadụ nwere ike wuo ihe na-amaghị ndị na-aga akọwatanwu ajọ gị na-asha aka na ọwụ ihe awụ ihe eji mara onye a ọhịa ihe eji mara human beings we change na ya bata n'ime the marriage ya abaizie n'ọnọdụ mgbe ọ na-akpọzi mgbe ya na di ya gachara ọnụ ọ gịnị na-ese ego nwanne m nwaanyị wajụọ mmadụ now abịa na nke evidence ihe ọ si ebu n'aka gee m ntị ka m gwa ọfụma ihe wee delicate matter ọwụ na-eji ezi obi ya bata be ịnọ ọ gaghị enwe time ịbịa gadawa tụ onye ọ na-esave voice record ya and ọ otu oshi present onwe otu oshi behave ga mere that man jiri kwuo ihe ahụ o kwuru a na-agba nwaanyị enyi dịka otu oshi present onwe ọ bụrụ na ọ bịara ịnọ ọ batara na marriage ọ bịara ịnọ ọ likere the man ọ bịara ịlụ ya mgbe ahụ senior brother ya kwuru datin ka ọ na-egwa ya si ya de ya si na ọhụrụ ihe na o kwuru ngalugbe ya si na enwe ihe ga-eme n'elu ụwa ka di ya nwanne nwoke na ya agaghị agwa ya na etigo di ya mma nga na ya agaghị agwa ya na mana ọ nwakwala nwa repeat onwe ya next time na o repeat onwe ya ọzọ na ihe ọ pụtara ya agaghị agwa di ya na o meneke mbụ ka eke o kwuru ekwe ka akpa ya mistake na ya chọkwa ha ụmụnne ịbịa sewe na ọ mara boundaries ya enwe ihe ga-eme ka that man ta erie ihe ọ na-ege mana ote nwoke shi agwa nwaanyị okwu based on otu o si hụta that lady ikekwe otu onye oshi agbara abịa akụrụ ka ọ na-eshi abịa ga akụrụ the man ihe nwanne nwoke mere tetetetete metara na nwanne the senior brother ji kpọnụ na ọwa ego ka nwanne nwaanyị bịara alụ ọ bịara alụ di onye nke ahụ nakwa enyekwe update shikwe na agwa this lady agwa ọjọọ ya now ebe o kwuru otu ya daana ya onwe ya conclude ole kwuo na ha bịa na ha ya napụrụ n'isi ya ka ya walk out enwe onye akọga ihe nwa okporo bịa mere accept the man etile di etile nwa ya na nwa na ọma onye mụrụ etile na school send ya ego every month enye ego ke mbụ nye ka abụọ nye ka atọ nyegide December na ugbu a na-agwa na biko because of ihe ebu n'aka and ihe nyetatụla ya enough money ama na ọ ga-last ya na ya ga-esend ego ọ ga-eji zụcha ihe Christmas ihe ha ga-eri ihe ha ga-ebu ala Christmas dị ego ọzọ ya ga-esend na ọwa ego ọ ga-eji gaa zụchara nwa na ọwụ ya mụrụ ụkwanụ nwa ya okporolo di ọ gwaghị ya until ya lụọ ya na ya ga-enye ya ego ka ọ zụchara ihe Christmas ya for bullshit for what ka ọ ga-eji ọ ga-enye ego Christmas ọgwanụ for what ka ọ ga-eji asị your son instead of our son. My sister, that lady adịghị good. Now abịa na evidence oji ebe o mekele up her mind o kwuele na ya pụọ ya na ya chọrọ ịpụ si work ya chọrọ si bịa nara ha ihe ya kwuru n'isi ihe ọ pụtara wu mission ya o jiri baga na the marriage o nwetaghị ya ọ banyere ego ọ chọrọ isi na-eweta ego ọ hụgaghị ya ọ dị very very possible na nna amụrụ nwa ahụ ya na ya bụ ọka na communicate ọ dị very very possible na e nwere onye meghị obiọma ọ dị possible n'ihi na ọ mata ihe ọma Chineke mere ya a single mother kpọ nwa nwoke anabata ya na nwa ya nwoke the man ọlụga adị ready isend ya na nwaanyị ịkpọta ya na nwaanyị ala bekee ihe ndị a niile enwe nke bara ya anya enwe nke bara ya obi ọ dị in love with somebody somewhere and o nwere ike ya wụrụ nna amụ nwa ya or another person ihe ọ nọ na mission ya na this man onwetaghị ihe gofi na ya itige kaadị ya esere ego ọlọbụla ya esere so the love anọghị there the respect anọghị there now
ebe ọ chọwala ịpụ agụrụ ọpụpụ agụ nwanne ka ọ hapụ ịra ka ụmụnne abụọ kpoghechi na mgbede ha ya bido lụwa konwe. Ị ga-akpọ ka senior brother jụọ ya oke ke gị na-arụ na maka eke onye nyere gị projekti si ya chọtara nwaanyị chọtakwanụ. Ị ga-aga jụọ ya sọ gịnị kpatara o ji gwawa nwanne gị nwaanyị ụkwanụ nwunye nwanne okwu dị ụta. Now that girl ji evidence na o ji evidence lekwa ebe okwu nọ now na ike marriage na ọgwụle ọ ya chịrị gwa nwanne ya nwoke walk out na ọgwa nwanne ya nwoke were ihe ndị a sendara nwanne ya nwoke walk out of this marriage na nwanne ya nwoke ga-ahụtawa ya ha abụọ ga-abịa sewe respect ahụ ọ nwere ọtọchi ahụta ọ ga-echikwota ahụta na ọ gịnị kpatara o jiri n'ụkpa ụdị agwa ahụ na gịnị abụọ ga rub minds together gwa that na okwu a ga-apụta eventually ọ sị ga-esendara ya di okwu apụta na okwuo that na o ji elege ya ule because mgbe niile ọ bịa na-agwa gị na ịghọtago ihe ahụ ọ gwara gị that time o kwuru repeat again alọ ya gbotewe gawala bekee this and that na ya kwuo that na gwa ka senior brother na o kwuo that na eji ihe ahụ elege ya ule ka ya mara na ụtọ ọnụ na owere naanị ya ma ọ biga ndụ ọjọọ ka ya mara ma o nwere ihe ọzọ gụga na-awụhụ na elejighị ya anya na ya eji ele ya ule ọnwụ na ọ nwara nwakwere na ya na back out so ya were that thing as defense system ya gịnị ya bụ rub minds together gwazie nwanne gị nwaanyị so ọya onye jiri aka sendara die the voice note emechana nwanne gị nwaanyị waju mmadụ ajọ mmadụ ya bidere mgbe na ọgwa aṅụ na di ya na-elo di ya elu ọgwa ahụ a na-abịa ime ihe n'ishie 3 days time still ọgwa ahụ emekwa emechaa ọkpọ ọṅụ sant emechana ọgwụgide ajọ mmadụ to the extent ọ gaghị asị na di ya mere ihe ọjọọ naanị iwe ya wụ na di ya esendgara ya enough money ote ụdịka ego ọ chọrọ ọ wụ na the man esendga ego kama ụdịka ego ọ chọrọ ka the man ebupụtaga ihe ọ bụla offense this man committed. This man mere accept even though na ọ tụrụ ya shi o ji nwa 10 years ya ga lụrụ ya ma emekwa dị nwa accept tige nwa ya na school na-esendịrị ya ego every month ya kwụọ igwo upkeep kpọpụta ya from ebe ndị landlady ebe ụlọ ebe obi bụ bifia mara kpọpụta ya from there chọtara ya ụlọ ọhụrụ uwe ụlọ o ji anya ya like esi na ya like ebe ndị mana akwụgwọ di ya kwụgwọ ya na nwa ya nụrụ di tige nwa ya na school sendịara ya ego na ya were ego na ga-azọrọ nwa ihe Christmas na ya nyere ya enough money na ọma na-eji this Christmas ihe budget rụwụ isendịrị ego ka ọ ga zọrọchara nwa ya ihe na ego ha ga-eji abụ ma rice ma gịnị ha ga-ebu ala Christmas owo offense na gịnị mere sendịrị ihe ya ka ya nwanne gị nwaanyị wajụ mmadụ ọ dị greedy from a character nwanne gị nwaanyị perform ga ọ like hụ di enweghị otu o shi like this young man ashi dị too much from agwa the man na ọmụ na nwa ruo na arụkwa ime arụghị ime enwere enweghị miscarriage asha karịa ibe ya elu na ihe o buzi n'aka na awụ ihe ga-ebute ụmụnne abụọ ga-eji sewe ebe ọ chọrọ ịpụ ya pụwa marriage ahụ ekwesịghị nọ ya marriage a gaa n'ihu ọmụbe nwa ya dị like this ọmụ nwa that man ga ihe ga-emebi ọ ga-anara peace of mind ihe ga-emebi that lady nwere ebe ọ na-enweta joy o nwere onye o bu n'obi ihe ọ lụrụ ya ụfọ o nwere reason o ji lụọ ya likeness anọdụ dị ya ma ọ fọzikwa love ọ ihe kpatara nọ mkparị disrespect ji wuru replace ya ihe o kwesịrị ime marriage ahụ kwesịrị ka akọkachi onye ọbụla gachi ike ebe ha abụọ adawa na adịla m tired ọ gaghị apụwa tiga ụmụnne abụọ na esemokwu ọ dị mkpa ka ọ na-ọgwa di ya enwere reason o ji dị mkpa ka ọgwa di ya but then go and work it make it present it in a way ka ọ naghị esere ụmụnne abụọ ya na gị na senior brother kwuo that na ọwụ nlele ka o lele gị then you still go back to the young man where si ya na nwanne nwoke so ọwụ nlele ka anyị kwere na ọwụ nlele kelele because enwe onye ma ihe obi na-eche mụ onwe me believe m na nwanne nwoke ga-ekwudiri ihe a ọwụ truly ọ ga-awụ nlele mana were ya dụọ onwe gị ọdụ inweta nwaanyị ọzọ ka line ka a very long line ma ọ na-edibere dị bịa kpọrọ nwunye ma ntị gị bịa kpọrọ ya gawala bekee ebe nọ inye na advice onye ọbụla gara onwe ka awụ marriage ụmụnne m onye m gwara ya ịnọ ngalugbo ene gị hụ marriage gị cheke ihe ị ga-arachata cheke ihe ị ga-enweta maka ga n'ime ya because o doro anya echi obi nwowo highest agbasha marakwa amara na ọnwa nke ị na-eme ọ bụrụ na ị like nwoke gị na-eme gị ihe gwewe ya ọnụ ị na-edi gwe na like ya o propose marriage gị tọnụ dan ịchọ and gị na-atọ ya dan walk away ị gaghị anọrọ na-eri ego mmadụ like ya ị like ya ịlụ ya dịka di ọ nwunye mana ego onye ahụrụ gị mma mgbe niile ego ọ dị very very important ka onye ọbụla kpachapụ anya ọ nga ọhara m n'ọnụ udo dịrị ọnụ